This is a pure propaganda against Zion ministry. My sister-in-law came out that the prophecy destroyed her marriage, that I'm her friend, that I told her that her mother is a witch. I never say such things. They gave me the first prophecy that I'm about to die. That who are you leaving your children for? After the prophecy, on June, my mother-in-law fell sick. The latest update Basalo prophecy Evangelist Ebuka Obi. Nka noticealu family na trend since. That woman the main person Ebuka Obi nwunye prophecy. The guy na nwunye emego video. Achọrọ m na watch video anụnwa. Keep pay attention to hear the guy na-ekwu. Pay attention to the iru the woman. The guy na-akọwa na the prophecy. Na after ka enyechara the prophecy ka mmịa da n'ọya. That means that na enwere eziokwu dị na ihe the mother na-ekwu. Another one nchọka ipekwa attention bụ na the guy na-akọwa na ya na-ene mmịa anya that he has been taking good care of the mother. Nchọrọ eju gị na bụ ka na watch that video. Jụọ onwe gị ese that woman na melu video before with onya adị anụkwụ. That woman ọ dị gị now with that room ọ nọ n'ime otu that room si wee dị n'anya otu ebe ọ nọ si wee dị otu that woman si wee dị ọ dị gị ka onye a na-ene anya ọfụma. Another thing to keep pay attention again. The guy na-akọwa that na after the prophecy and the prayer that na nwunye ya a recover go. Na nwunye ya adịgo mana nwere ihe na-eme nwunye ya. Achọrọ m na watch video. Na the woman anya n'ihu ọfụma. Ị ka afụkwa that na despite the makeup ọnya n'ihu a na that vitiligo a ka dịkwa ya n'ahụ. Ine ya anya n'imi, ị ga-afụ na imi ya ka na-elecha elecha. Ine ya anya ka igbugbo ọnụ ya, ị ka afụ na that ọya ka dị ya n'ahụ. Ọ na-adị ma na-ekwu okwu, anyị na-agwa nwaanyị eziokwu. O nwere ife anyị ga-ege na-asị. Asọkwa m na Ebuka Obi bụ fake man of God. The only thing na-ekwu bụ na Evangelist Ebuka Obi as a man of God ọ bụ should call this family together and restore peace and unity in that family. Ọ bụrụ ma ihe that woman kwuru, ihe that mmịa kwuru gbasara the family, something is seriously going on in that family. And the video this guy made now can confirm to you that na the mother had been abandoned after the prophecy. Watch and the video dalụkwanụ. Ichi ikpe ego ọ bụ prophecy bụ na Chukwu Ebuka Obi nye na my family ka ị ga-eji wee na-akpa ego. Ihe nji na-agwa gị ya keep off from my family, si na my family wee pụọ bụ ọbụ onye obodo ka m na-agwa ya because ọgwụ a je kpọọ my younger sister konukọ ihe a nye biye dị uche si anọ ihe unu ga-eji wee generate ego ya weta akaụntụ ka unu ti wee na-anata ndị mmadụ ego. Ọhaneze ndị ọma na-ege ntị na-anụ ọnụ ọmụ a bụ the man my mother pụtara online wee na-ekwu na anyị mere abandon since brother Chukwu Ebuka Obi anọzi of Zion ministry na prophecy na family and ya bụ my wife a na-ekwu maka ya. Enji pụta eme video enwere ihe ọzọ na-abụrụ because of onye obodo ji ekonukọ my younger sister ekonai bụ all together plan wee kpọọ my mother mee that video ha mee because ama na ego ka enye my sister o ji wee na-ekwu okwu ọ na-ekwu. Enwere oge mme my mother abandon for no reason. Enwere mgbe mme my mother abandon many people nwe onye mbụ na Lagos mana village ebe anyị si ndị mmadụ ma onye mbụ ọfụma ndị mmadụ should go and verify. Enwere mgbe mme my mother abandon. Ihe na-eme my mother bido from the very first time enye that prophecy enye na 2021. After getting that first prophecy, my mother better na Lagos na nkem or na after 3 months, so I name my mother be there over. Since all this while, I be do my mother. I myself and my elder brother Nonso, no South Africa. Take up the matter, they treat my mother. Since all this while, blew my mother, they jari benine, and they treat my mother. The first place Ebuje my mother, all man that my elder brother with the reggae Ebuje there. Before you go there, Ufuma, Ebono, I don't know treat. Man, that my elder brother be able to go, treat my mother.
the whole payment ego niile na transfer my mother the statement of account today ego niile na transfer enwere mgbe nji mee my mother abandon. All my younger sister je plan with onye obodo we na-akọ ihe niile ha na-akọ against Zion ministry. Onye obodo just when hatred ebe Zion ministry no je couldn't call my sister were ego nye my sister na-akọ ihe ha na-akọ. Ihe nji pụta na-eme this video for bụ ka ndị mmadụ maa na anyị mere our mother abandon. And na prophecy brother Ebuka Obi nye enwere onye o mention enwere onye ọkpọrọ afa na video a ịchọ onye ọbụla ma ihe n'afọ ihe a na-etere should down and listen to that prophecy. And enwere mgbe m ji kpọọ ụmụnne m meeting kpọọ ha si ha bịa ka eme meeting no my mother mere my wife ihe na-eme ya for one day emenunye. So my mother ịpụta na-eme video go anya na my sister with onye obodo ka we generate ego from people. I'm very surprised if ya na social media. Before this video my mother made ha bụ ụzọ kpọọ my elder brother nọ na South Africa na Chinaza je na former building ebe obi je were nyana die je touchisia wire ebe ha bi kpọọ my brother no 150,000 ga need the send that my elder brother kpọọ na phone gwa m ihe nsi a na-enwekwu ihe mma m ga-eme o na mụ achọzi na ego ụda ka na nwere na-akpọ m o wee sị m na oke n'ihe menụ bụ na ọ ya agwa Chinaza na ọ chọghị na-anụ ụda ka n'ebe ọ nọ. Then after that oru 1 week Chinaza made this video o mee ka o wee send ya wee yọrọ ego. This my younger sister na-aje eme this video with my mother oge ọmụ nwa ọmụ last n'ụlọ ọgwụ ebe 2 years ago o ji operation wee mụ nwa ọmụ a wete 100,000 naira first deposit ewete for that operation. This my brother na-asị na m mere abandon oge ọ na east ọ na wee gbogote nke ogbe wete but the same elder this my elder brother nọ South Africa bi ekwe eri ego o ji gba moto wee gbogote east o ji mee vida ome. And oge ọ nọ na east ọ sị na ugwu na-emere spy after this prophecy onye ọ sị na m mere abandon. I paid for her house rent ebe o bi n'Ọnịcha ọ sị na o mere spy mkpọrọ ya ugwu na today ọtọnụzi against were amụma brother Ebuka Obi anọzọ ebu tọnụ against na nwa tisa family. My mother the whole voice note niile o sendara m me play kwe online na o kwuchara okwu ma mgbe ọ ga-akpọrọ nke a no mistake ka okwu. Amara m ihe my mother ji bụrụ my problem nwe iji wee bụrụ mbupụta online na-akọ ihe ọ na-akọ na-ekwu ihe ọ na-ekwu. Amụma brother Ebuka Obi bụ enwere mgbe o ji kpọọ mmadụ afa si na my mother bụ ihe na-eme my wife ihe na-eme ya na since my mother da n'ọya ana m take care of my mother mụ na my elder brother na ụmụnne m ndị ọzọkwa na-atụrụ kwa onike kwe ha. Enwekwe one of my uncle again a na-akpọkwa Dona the same man na-atụrụ even before eme video that man kwere 150,000 naira before my mother eme video ifo ha mee. So amara m ihe problem my mother o ji je mee video onye obodo bụ ihe je koro abụọ with my younger sister ka wee kwutọ Ebuka Obi. Amara m ihe Ebuka Obi mere ha ka Ebuka Obi ọtara ji ya ka enwere ihe ọjọọ Ebuka Obi mere ha. Amara m ihe problem ndị mmadụ ebe Ebuka Obi nọ. Ebuka Obi enwere ihe ọjọọ o mee since m bido Zion na-eje Zion with my wife ka ihe bido dịbara m na mma. And I will never stand in this life equal to that young man. Enwere m ike stand n'ụwa equal to that young man because unu chima bụ ihe na-agụ na ọ bụ eziokwu jen verify ya mụrụ ụmụnne m a onye ọbụla na-ekwu to that young man bụ Ebuka Obi ihe ọbụla ọ fụrụ n'ụwa ya were because nwa ama na onye abụ a true man of God ka onye abụ onye obodo afọ video ebe ikwu conversation mụ na gị na-abụ oge ị nọ na-akpọ m you are eager to know whether ihe na-eme my wife ọ nago ka ọ nọ nabe ịkpọ na phone jụọ m na ọmụ abụ onye social person do na nsị gị yes ejụba m na ihe mee my wife na ọ nago ka ọ nọ nabe kedu ihe nsa gị nsị gị na ọ dọrọ necessary na ị na-ajụ m ihe a ka m gwazie gị today ebe ị chọrọ ịnụ ọfụma ihe na-eme my wife anago ebe ị chọrọ ịnụ ọfụma ihe na-eme my wife anago my wife is well okay and sound enweghị ihe na-emezie ebe onye ị chọrọ ịnụ ebere ka m na-agwa nke a ebere my sister pụta na social media na-ekwu na prophecy bụ da Ebuka Obi anọzie ebe ihe mere na-adị echi gbasaa ebere ebe ibupụtara onwe gị n'ụwa ka nyere kwuziere ụnụ aka ebe unu enweghị ihere
unu enweghị ihe unu family ihe na-ada eme unu chọrọ ite onwe unu ure ka nyere kwuzi unu aka teta unu eteta ọkụ ụwa mara onye unu bụ dụwa bụ ebere na-ekwu na prọfesi bụ Chukwu Ebuka Obi nye mụ na my wife bịa etisa gị na di gị ebere ọ prọfesi onye etisa gị na first marriage gị na di gị before first man elu bụ before onye nwa tisa gị na di ma ebere prọfesi bụ Ebuka onye nwa tisa gị na Chukwuma second marriage gị ịma ihe tisa gị na di gị esi na prọfesi enye bie tisara gị na di gị enwere ndị na-ama ya ndị mmadụ ọma ya ndị ma ya ọ nọ go and verify the address character ya ọ my sister ka ebe o bupụtara onwe ya na social media without asọ ihere mme disgrace ya ebe ọ maghị ihe ọ bụ na younger sister mee mistake nara ego bupụta onwe ya na social media onyerekwu aka pụta kama ọ ga-akọchọ younger sister na-ekwu no prophecy bụ Chukwu Ebuka Obi dị bihe mere ya na family eju etisa nne na di ọ na-etisa ngwa mgbe ọbụla ka ya na di na anụ ọgụ na-eje ekpeziri ya kedu mgbe ọ kpara ụmụ ya village o tebe ọ kpara ụmụ ya village before enye prọfesi ọsịna prọfesi enye ka o ji kpọra na ji eji kpọrọ ụmụ ya ihe unu ji na-eme ihe a niile efu bụ na Chinaza jekwuru onye obodo were ego nye wee gwa ya na ihe awa opportunity o nwere iji wee mee ka ego na-eweta ọkpa mma anyị wee send ya mgbe anyị ọ na-ala akụ nwere ihe ọ na-ala akụ mme play duo voice note my elder brother ihe niile my elder brother kwuru maka this issue I go play ka ndị mmadụ gere ntị nụrụ ya amara m onye si na emere my mother abandon amara m my mother ihe o jipụta na social media na-asị na emere abandon ihe jipụta na-ekwu okwu ahụ ka nkiri akwa myself na m emere my mother abandon ndị mmadụ should go and verify ndị mmadụ ma botu na Lagos ama m ebe nna a na-azụ ahịa my mother ifụ na-achọ m abịa na shop m ebe nna a na-abịa azụ ahịa ndị mmadụ na-afụcha oricha nna a na-ana nye ya ego even na this my younger sister be video na ebe ọ nọ ọmụnwa na-ese ndị ego o ji eri nne di ama ọbịa Lagos mụnwa na-agbara ya moto o ji ana isi ọmụnwa na-enye ya ego with my elder brother nọ South Africa amaghịzi ihe bute nke my mother ije with my sister jee konukọ with onye obodo ka a wee kwutọọ Zion ministry onye obodo ama m ihe brother Chukwu Ebuka Obi anọzi emere gị ama m ọtara omeji gị. My name is Chidera Chimezi. This issue that is trending online, we are not supposed to come online to start discussing our family issue, but because of my mother-in-laws and my sisters-in-laws have brought this thing out. This is a pure propaganda against Zion ministry. My sister-in-law came out that the prophecy destroyed her marriage, that I'm her friend, that I told her that her mother is a witch. I never say such things. They gave me the first prophecy that I'm about to die, that who are you leaving your children for? After the prophecy, on June, my mother-in-law fell sick. Though I did not even confront her, she can come out. I did not even tell her anything. They paid them to speak against Zion ministry. This is a propaganda against the man of God, and it's paining me that is coming from my family because we are living like one. Ask my mother-in-law. She comes to my house. Sometimes if she's going, I'll buy her some things. I will give her some money. I don't know why she came out and was saying that Brother Ebuka destroyed her family. I'll bring out my picture, my former picture, the way I was before. Nothing was wrong with me. I was healthy, okay, I'm chubby. But after the marriage, I began to develop a lot of sickness. I can't sleep at night. I live on drugs. I saw a lot of people saying this is vitiligo, that vitiligo is not spiritual, that it's just ordinary sickness that can happen to anybody, that it has no cure. My problem is my inner self. I don't sleep. I live on drugs. Most times, once I am on bed, my heart will cut. My parents can testify about it. They should go to Uda Enubezike to ask my dad and my mom. I have been sick. I have been seriously sick. I don't sleep. Ask people where I'm selling. They know me. But after the prophecy, I started regaining myself. I started adding weight. Everything about me changed. I have my picture before the marriage, after the marriage, and after the prophecy. People around me can testify about it. Onye obodo, sir, please, I'm getting better. I don't know why my mother-in-law is just trying to bring out this issue in social media. I love her so much, she can testify. I did not accuse her. Just do some more of my no house. I have not to know no why everyone. But when I started Zion, Kachineke Bido, this is my life. So only one I got of that young man just when I got because of hatred, do know where born. I'm gonna be home alone. Unuji na got
onye obodo ịma prọfesi enye mụ na my wife mere a lot of people n'ime ahịa ebe nna nọ abịaba Zion because egbugide mgbe egwutebe onye ma ịma na ọwayo ka a na-egwu mana ndị mmadụ manụ m kwa ndị mmadụ ma onye mbụ enwere ego enye m people ma n'ime ahịa ebe nna nọ jee ekwe ya dị jee jụọ ese people knows me many people ma ha started ịmakwa ihe mmadụ kọchara gị ije mee nkwa ya ọfụma jụọ ese mmadụ ọfụma verify ya ijọs kpọọ konuko ka iwe gị na my sister wee na-enweta ego onye ara ijọs ma agụrụ na agụrụ na-ezuzugharịsị na arụ bloggers